Because get into this voice note. Get into this voice note. They have one guy. Kora Sere. Kora Mubambam. Biabana my WhatsApp. Jeba Giga Marabonya war. No the egum. Anya Beke Hiti. No the egum. Kajueme. Come on, Mechiano. And a Diego because na Egaraga or Gaharagi. Opposite Egara or Garagi. Yamana Jepa, you know. I want to know whether my anything kind of a video or voice note. He will tell me I will expose you. And so he went 800,000 in one Libya. He agree with small scale business like home phone accessories. Bido, he already deal with agent and get the 200,000, 800. Get the right as a balance. I go, ta, really take a hit no bay, a cross, and a bomb. Or a phone give you a water or where goes not invite or second photo page here. No, due to greediness, and you he will able to take on Mabute or man need nature and care, Bumonson and with the healing. Or man need adoration and came back and with the healing. Or man nature don't for prayer and deliverance or honey with the healing. Or nobody with the healing, you change your tone. Don't come to my WhatsApp and be disturbing me. And so therefore I will post first note to me, post to everything. Stop calling me. Oga, you can hit Diego, good and fine. Go and sort yourself, not JPAC. Abram police, Abram DSS, Abram EFCC, Abram human rights, Abram lawyer, Genja Abu George. Mugu. Omo Ebonyi State. Because I am nan KK it all more. Opposite from that, no emeru. So after some days or some na no my work that na yo could or some no another way to bring it. No you maybe na no would take car on the chain. So my son will go to you. Also may go to and send you 200,000 after drop 1,000 more 40,000 each form. So also so bad on when they are for car road or now just said you first in me with it. First thing we want to make say to you and there. Shake it. Most of them make say to them, mad is happy, but I was once who will go some fire and food. I don't know about Papa place. Oh, yeah, Buddha. Oh, yeah, Okija. So, why would they see also take a map and a phone? See, or can you take from you also a woman? I'm going to say to you, and I'm going to raise a bunch. Yes, and the other children, also on the Gana for water, Libya, and Lodge now. I'm going to say to you. Now, my each in a buggy. my baby, no one ever makes me go based on say onto a hustle. So my bumble send the way go to work on I can't mad. Each time one day mad almost 300 and something thousand now. Total ego ni lo naka ego. Everything they go send you. They go you up to 680,000. With the transport to go na Port Lagos. Transport to you up to almost 800,000. So so this guy now onye nke a na-eke hiti napụrụ ego mụ ọ napụkwara m ego I do 3 boys ọ napụrụ ego onye nke ọzọ ọ sị ya na onye nke a sị ya na ọ chọrọ ka anyị ọ na-eme move we dọta anyị ọ na-eme move we ọsọ onye nke a na ọ ya agba fọm 99,750 naira. The guy got to withdraw 100,000 year. So no na agba form na agba mo gwe go culture ime amamu. So in your pull that boy total 680,000 naira olubele hiolo enwebe ihe o mere. The boy nyesi anya chi ego back o juru. Later mma egoshi gi mma agba gi the video the guy. The boy na ahụzụgharị na ebugharị ahịa o lele phone ye na ahụzụrụ. Enwezi ọ na-eme ndị obutechara ego 800,000 onye nye the boy spend ma hotel ihe niile the man na anapụ ya ego. So abịa na nke one guy ọzọkwa mụ na ya nọ anyị niile mụ na ya onye nke anwa ihe lụrụ dị ọrụ together. Ọ napụ onye nke anwa ihe ọ napụrụ onye nke anyị 1.8 million naira, more than 1.8 million naira. So my own the day object si a eke it na anyị nchọrọ ọrụ gị ewu ọrụ mmalụ ka nwetebe connection supply na ma na-asị ya na-achọ m ka ọ lụrụ m ọrụ maka ahịa ka ahịa m na-azụ n'ekwu na enwego m customer already na achọgo m ka m nwetakwa ebe m na supply ahịa. So mụ na onwe m na-azụ ahịa nke m
ọchaji m sị m na ihe dị ebe ahụ ọ gbara m ya afa 20,100 naira mere transfer everything dị na phone m. So ọ sị m na ihe dị ebe a na ihe achieve nna m nka na m ga-amitie nna m ka ọ meele m ekpere mee nke a na ọ gwụchala m ọgwụ ọ ya emekwa ihe niile na ihe niile pụtara ihe m alụ ihe after 370,000 ọsị ihe a. So si na mụ nwa ya akwụ dịka ụgwọ ahụ na ihe nwere ike ime nwa asị na awụ 200,000 na sị m oke nsogbu adị na ọ bụrụ 200 na m nweta dị 200,000 m nwere na ka o meele m si ya na 200,000 na nwee nchọ enyi ya na achọrọ m ijikwa eme another thing. So bụ na ọ enidigo m ya ma nji wee bịa n'afọ m ihe ọ na-asị na under 4 days na ọ na-alụ ọrụ. So ọ sị m oke na ihe dị ebe a na ọ ya alụrụ m ọrụ a na ọrụ ya anaghị akarị 4 days na ọ karịkwa 4 days. So na ọrụ a na m eji eme ka nnukwute ego ma ọ rụchala m ego a na nluo Lagos m na-ese n'ekpele balance ya secondary and na mụnwa je na-enyekwa percentage nke ya and na mma afụ ego njiji abịa rụji awere under 4 days na mma anye testimony. Nsị ya biko ka anyị ọ dị ka anyị si ekwu maka na idibe chere anyị na ị na-arụ ọrụ under 4 days na connection na ihe niile ya mewe. Sị m okay. Everything in spend ebe a na-aga 400,000 naira. Even ma onye nke a na-alụ nke apụta ọbịa nara m 2,000 onye nke apụta ka na eji eshikwala m ọgwụ eji emele m nka eji emele m nka na-akwụkwa dị ụgwọ. So mgbe emechara m dị ọrụ anọgo m 1 week 2 weeks mgbaghachi eke ite azụ si 1 week ka m nọ. So mgbaghachi ya azụ ememme ka ọ dị short mgbaghachi ya azụ si ya nwanna ejego mme ịgwa mme na village na mgbogotekwe na Lagos o megokwe 1 week afụbekwe m ọlụgo mgbe ọyọ si mkpaghachi ya azụ akpọkọta m this man ọ mgbe m bịa bawazie mma pịasue si awụchika anyị ọrụ na ifinish be ọrụ nke anyị ji n'aka esi m na idukwa busy na ọsị m oke na ihe dị ebe anwawụ na ọnwụ ọgwụ ahịa ka ọ gwọrọ m. Nsị a na-enwe mgbe mụ na gị kwuru okwu ọgwụ ahịa na agwọ ọgwụ ahịa nwụcha ịgwọ ọgwụ ahịa na anọ m Lagos steeti mba Ijabu ma mba ya na ihe na-eme ihe ya dị m forever na ọgwụ ahịa na last na mụ achọ ọgwụ abụ enwe mụ na gị kwujikwu okwu ọgwụ ahịa na abịa m ịgwọ ọgwụ ahịa. So ihe m na-ekwu ihe m ji eme gadi ego wee muvuo next level ka nwoke n'ọkwa ka nwoke si anọ. Ọ sị m oke na m ji egote ọkụkọ ngote uyomiri ngote ji gote many things ọ kpọrọ na m were nchụcha dị aja mbịa wesa ya na main road shie ji anwa gbuo ọkụkọ anwa kee ya ndị mmadụ ata ya na m ga-afụ ego ya agbawazi na m ji amụnwa ego ya esi ebe a mbịawazi. Nsị ya na ọkwa ya m na gị kwu na ịlụ na-alara m ọrụ nọ. Ọ sị m na m mee ihe ọgwụ amụ sị oke lukwe mechakwa ihe niile o kwuru. Even my guy anwa the same solution a ka onye kwere ya ọma mụ na the guy na-akpakwa ya agba m sị m na o mechakwa na ụmụ ihe niile ọ na-agwa ya na nwe ihe ọ na-arụkwa na ọ gwago ya ka o sendikwele ya ego ebe a mgbakwa ya eke nsị ya nwanna ihe anyị gwa mụ o nwekweghị isi again 2 weeks. So ya nwa sendiele m ego mba ka m gaa another side jee lụọ onwe m ọrụ. Ọ kọwara m oke na aja ka ọ chọrọ m na aja ka ọ chọrọ nsị ya nke bụ aja mụ na gị kwuru okwu aja gwa m na ihe achụrụ m aja echichi ịchụrụ m aja jee na mmiri chụọrọ m aja ọ ma jee awụ nwa mmiri jee na mmiri chụọ aja ama m ebe m arụ ọrụ mmiri na ọnwụ ọrụ mmiri mụ na gị ekwu okwu ihe a wee pịasịrị esi ya na alifazela m ego m back ka ọ weghachiri m my money back ka m jee ebe ọzọ rụọ ọrụ. Ọ sị m na aga m ọ ya eme ọkwụọ m ụgwọ anwa back na m eji ọbara kwụ ụgwọ. Nsị ya taa na enweghị o menwuru na anya m ego m back na mụ ọ na-amaja m na ụmụazị ka ọ na-amaja na ụkwụ m ụgwọ. Nsị ọ gara enweghị ime nwunye m ego m back otherwise na mma anaghị ego anwa and mgbe m anaghị ego anwa ihe enye m the money. Ọ sị m na m werekwa enwe na m werekwa enwe na mmadụ onye nsị onye ka ewu na mgbe emechazikwa ọ sị m ọkọtụ mkpaghachi azụ sị ya nwaanyị ọ na-akọtụkọ na ntị m na so na m na-eme nkwugheri na m gwa gị ime enweghị isi ị na-akọrọ m. Ọ sị m mgbe iwe wecha m ka ji nwa ala setụlụọ ya. Nsị ya no problem mgbecha dị iwe kpọkwa ya again wee kwọla m sị maka ịma ihe o ji wee lụrụ m ọrụ a ma ebini ma ihe niile a nakwa ịma ego n'ọnwụ na
so ka ọ bịa kwụghachi m ụgwọ nke a na esikwene ọ na-emesi ya na nwunye i kwuru na ọrụ ga-enwe isi na gụkwụghachi ụgwọ paakị kọwa na ka this man wee kpọwazie ma jik abịa kọwawazie ọ na-eme anyị ha niile na-eme like this so si ka m kpọọ gị ka m mara na biko na na-achụ aja na alụsị iji 200 something thousand or 300 something thousand na-achụ aja na alụsị jirikwe 1 something million na-achụ aja na alụsị jirikwe 680,000 chụọ aja na alụsị ọkwa ka iwefu ihe this man na-emekwe o ka iwefu ihe ma atletik niile ọ tletica m ma ụda nwa na-enwe n'itin ọbụla enweghị omegbu amagodi m na ọwụ dibịa one chance ka onye nke ahụ enweghị omegbu gbọọ m jọsụ ka m kọwara gị anyị na-eke it anyị na ya alụgo ọrụ anyị olie ego anyị ma enweghị nsogbu dị ebe ahụ ya jide ego anyị ka anyị ma ememye ka ọ dị short mkpaghachi ya azụ si ya nwanna ejego mmee ịgwa mmee na village na mgbogotekwe na Lagos o megokwe 1 week afụbekwe m ọlụgo mgbe ọyọ si mkpaghachi ya azụ agbakọta m this man mgbe m bịa bawazie mma pịasue si awụchika anyị ọrụ na efinish be ọrụ nke anyị ji n'aka